ndị Igbo niile ga-akwado Tinubu ma kwụrụkwa ya n'azụ gidigba n'afọ 2027. onye kwupụtara nke a bụ Maazị Benjamin Kanu, ya bụ Deputy Speaker House of Representatives. o kwuru were sị na mgbe a ga-eme mmemme ntụnye aka nke 2027 na ndị Igbo niile n'Ọyọ ga-akwado Tinubu site na inye ya ihe karịrị pasentị 80, ya bụ 80% of votes, iji wee bunye ya ukpe ekene n'ọrụ ọma nke ọ na-alụlụ ndị Igbo. okwu dị otu a nke sitere n'ọnụ Benjamin Kanu were pụta bụ nnukwute okwu siri ike ma gbanye akpụ. o dokwaziri ewu na ọkụkọ anya na ya nwa bụ nwa amadi Jagaban nwetara naanị ntakịrị votu n'afọ 2023 nke si na mpaghara South East wee bịala ya. anyị nwa bụ ndị Igbo chọrọ ịma na o nwere nnukwute ihe ịrịmama nke katara ahụ Tinubu megolu ndị South East nke kara Maazị Kanu Benjamin obi. o jiri kwuo na ndị South East ga-atụnyere Tinubu nnukwute votu nke pụrụ iche n'oge nke ugbu a, ka ọ bụ nkwa nke Tinubu kwere, ebe Tinubu kwuru sị na ya ga-emejupụta nkwa nke aka chiburu ala Naịjirịa a na-akpọ Gowon kwere ndị Igbo oge a nụsịrị ọgụ Biafra. ebe ya nwa bụ Gowon kwere ndị Igbo nkwa were sị na ya ga-eme ihe ndị oyibo na-akpọ rehabilitation, reconstruction and reconciliation, ya bụ na 3R nkwa ekwere nwaanyị n'elu bed ma otu abụ ezi. ọ bụrụ na ọ bụ nkwa ahụ ka ya nwawu Maazị Benjamin todoro anya ya were kwuo ihe nke o kwuru, ogbu onye aka ntị chọrọ ichetara ya na okwu ekwurekwu emeghị eme bụ aja dị n'ala. ọ bụghị tata ka ndị Igbo bidoro n'ụba nkwa dị iche iche nke a na-ekwefe anaghị emeju maka na Igbo fụ n'anya Igbo ekwele. ya bụ na ejighị nkwa ekwere n'ọnụ eyi ndị Igbo egwu na nke ikpeazụ a. ogbu onye akpa ntị jizi ohere a were na-ajụ gị onwe gị bụ onye nke na-ege m ntị, kedu ihe i chere banyere ihe osote ọnụ na-ekwuru ndị National Assembly Maazị Kanu kwuru na ndị Igbo ga-apụta n'igwe kwado Tinubu n'afọ 2027 ka o were chịrị ọchịchị ya ma na-aga n'iru? ọ dịghị ka na Tinubu emegolo ndị Igbo ihe nke pụrụ iche ọ ga-eji wee golo mkpụrụ obi fa ka fatụnyere ya? ka ichele na ọ bụ sọ naanị egbe ọnụ ka Maazị Kanu na-agba iji mezuo ọnụ nke eji mara ndị politiks? depụtara anyị ihe ichere banyere ihe ndị a. echefukwa na ibinyere anyị aka ma enyekwa anyị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ị na-afụ ihe nke na-eme. udo dịrị.